na-abịazi tọ ya pụta ife nji maka ya wee bịa ka anyị nwee ike tinye isi tinye ọnụ tinye okwu anyị tinye ife niile anyị nwee ka o nwee ike nwee isi ebe a ka anyị na-emeki sense of the nonsense just in case ebe a ka nna asụkwa ndị nke bụ na omebe mụrụkwanụ kụ hapụ ịnọ na-akụ mmiri ụfụfụ ncha abụọ n'anya ndị nke bụkwanụ na fanọ onwere ifefa na-eme onwere ifefa na-eme ọ dịchago mma ihe unu need bụ ihe niile bụ just a matter of time obere oge o nwee isi ya bụ ife abụrụ ife gara aga ya bụ ife abụrụ ife ọ bụla ọnwụ ihe na battle with ọ just a matter of time ọnwụ ihe na-agabiga ọ just a matter of time otu ọ bụla o si na-adị ọ ga-adịcha mma n'oge na-ete ha aka so na-asị unu daalụ na-asị unu nnọọ tata anyị ga-eji maka nwa amadi anyị ga-eji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ onye nke mụọmụ sị m na ọ chọrọ ka ndị mmadụ jiri akụkọ nke ya wee mụta ife ọ sị m na ọ chọrọ ka ndị mmadụ jiri ihe mere ya wee mụta ihe maka why maka na ọ dị mma mmụta onye ọbụla ga-anụ akụkọ a n'ụbọchị nke taa ọ nwerọkwa ife ọzọ na-abụrọ gịnị ọ bụrọkwa ife ọzọ na-abụrọ gịnị iji amụta ife yes ọsọ m were ya gwa unu ka unu mụta ihe na ya because ọ galụ through a lot ma ihe bụ na mmadụ ga through a lot ọ nwoke ọ ga through a lot gakwu through him and ọ dịrị easy alright so o wee kpọọ m wee sị m na ọ nụ nwaanyị first wife ya ọ nụ ya yes ekwu first wife because ọ nụ the second one hey na 2001 ka ọ nụ first wife ya and na first wife ya anụ a mechaa dị ime nke izizi mụọ dị nke abụọ na nke abụọ anụ a o wee sị ya na ọ chọrọ ijebe nne ya mgbe ọ chọ ime travel o wee sị ya ejena ya nọrọ n'ụlọ ya ma na-eju onwe na n'oge na-ete ha aka na ọ ga-anachi etekwa azụ n'oge na-ete ha aka na ya ga-anọkwa o wee sị ya ya na be ha ya na be nne ya maka nya nwa na onwe ya na-asị na spirit ya just nọ si ya na nwunye eje na befa for the moment or for the time being ịmago that space that time ọ dị ime n'ọnya ka o mee travel nwunye ya jee ebe nne ya nọchacha tupu onye anwa abata nwunye ya abatago so onye anwa amakwudoro na nwunye ya pụrụ apụ o wee naanị ya na-anọkwa birikwa o wee na-azazi kọlụ na mmịa na-akpa na fon o wee bụ na ya bụ nwunye ya ga-abe nne ya n'ọfụ kọlụ ahụ ọ na-emezi ka o ji wee malụ na o ji ebe nne ya o wee jụbazi ya wee sị ya na oche na ọ gwara ya nye eje na be nne ya o wee sị ya mana ka eko esukwana ya nye eje na be nne ya ya tago na ihe kwuchekwe nke ahụ ọ ga ka ụbọchị na progress nwaanyị ruo mgbe ọ ga-amụ nwa na November of that 2001 ọ mụọ ya bụ nwa nwaanyị nwụọ nwunye ya 1 month later nwa nwụọ ha mụ nke izi mụọ nke abụọ nke ịtọ ka nwaanyị dị ime wee jebe be nne ya mụọ dị nwa nwụọ ka ọ na-amụ nwa ya mechaa nwụọ after 1 month the wife nwụrụ ya bụ the mother of the child ya nwa nọrọ without nwaanyị nọrọ without nwa amụrụ ọfụ na-take care of ụmụ ya nọkọtazie ụmụ nwanne ya wee sị ka nwa ya nwoke nọrọ with nwanne ya nwaanyị ahụ dịka bi n'Enugwu a nyanwụ na onwe ebu nke nwoke bi n'ọzọ obodo na Anambra steeti with nwunye ya
before nwunye anwụọ. So ka emechaa burial na ife niile, a wee sị ka na ụmụaka ịmago na ọma nzụnwe ụmụaka nke the man sị ha mba na ụmụ ya ya anọ nwa, sị ya mba, ịmago as per no family dị concerned for nke nwoke ekwukete ihe nke nwoke wee sị ha oke na nsogbu adịrọ, wee sị nwa ya nwaanyị ya soro nwanne ya nwoke bi na Lagos gaba Lagos, then soro nwanne ya nwaanyị bi n'Ọka, nke diọkpara sorozie nwanne ya nwaanyị bi na Enugu nọrọ Enugu, nyanwụ na onwe relocate to Port Harcourt, ịmago ebe a na-achụ ihe afọ ga-eri and all that. Otu a ka o sue nọrọ that Port Harcourt, ka anọkọta nwanne ya nwaanyị ada ha nwaanyị bụ nke na nwa ya nwoke nọ, wee sị ya na ọ chọrọ ka ọ nụọ nwaanyị, na o nwere nwaanyị ọfụ. Asị mago nyanwa na onwe wee na-asị ya na ọ na-achọtakwa n'ala ya nwaanyị, na ọsị ya chọọla ya nwaanyị, ọsị ya na o kwesịrị ịnụ nwaanyị. Ọsị ya mba na ọ bụgodo na ọ ya anụ nwaanyị, na onye nwaanyị achọtala onwe nwaanyị ọ na-anụ, na adịghị achọtaziele mmadụ nwaanyị nkịta. Asị oke, anọkọtakwa nwanne ya nwaanyị asịkwa ya na o nwekwara nwaanyị ọzọ ọfụ, na anya nekwa ka ọ nụọ nwaanyị ka ọ remari ya. Ịmago nwoke sịkwa fa mba na nya nwa chọọ ịnụ nwaanyị, na onye nwa ga-achọta nwaanyị ọ ya anụ. Ka anyị meketezi nyanwa bụ nke nwoke wee sị na ọ kwadokwa ịnụ nwaanyị, kpọọ ụmụ nwanne ya na fon sịfa na ọ chọọ ịnụ nwaanyị. Ka ada ha nwaanyị nụrụ nya bụ ife, the lady gbaka ara, ama m ihe mere o ji wee bụrụ na nwoke mmadụ ịchọta nwaanyị ji wee bụrụ a problem to her. O wee je connive kpaba with ụmụ nwanne ha niile, like according to him na o nwere any member of the family this lady akọjọghị ya n'iru ha. Nyanwa wozie ajọ mmadụ, nyanwa bụrụzie the bad egg, nyanwa bụrụzie nnọọ the weapon fashional against the family. So everybody gbakọta ya azụ. Ka o duru ya bụ nwatakịrị nwaanyị ọchị ịnụ wee jee n'ikwu nne ya, because ndị a niile ha family ya niile si ya na ọma nnụbata ya bụ nwaanyị. Nyanwa ada ha nwaanyị na-asị na nyanwa na onwe ya chọtara ya nwaanyị, ọ sị no na nwaanyị onye eje nta nwaanyị outside kiniko, ịmago na-eprovoke na nwaanyị ọ chọrọ ịnụ esi ha n'aka ya wee pụta. Nwatakịrị nwoke mmadụ ekwechirigo na ọ ya anụ ya bụ nwaanyị, wee duru ya wee jewe ikwu nne ya. O jerukwa ikwu nne ya, ndị anụnwa like chakwa adịghị anabatacha the development, sifa na o tinye ha si ya na o tinye wedding date ya mee ka famalụ na osichekwa ebe ahụ, na ịmago na oziruzie n'ụlọ, ịmago a na-akpalụ nkata na wee nụ na nyanwa bụ nwatakịrị, ya bụ nwa amadi bịalụ introduce ofatu nwaanyị ọchị ịnụ, nke dị ada bidokwa ebe ọ kwụsị wee kọjọba fancha kọjọba nwanne ya nwoke n'iru cousins ya, n'iru ndị aunties na uncles ya. So wefuza ihe na-eme, nyanwa still kwa went ahead wee nụọ ya bụ nwatakịrị nwaanyị. No, the next day ka ha fụzi trad na wedding na Facebook n'iru akwụkwọ. Na Facebook ahụ ada ha nwaanyị kpọkwa na-aba bagide nwanne ya nwoke si nọ na Lagos gbadata na Lagos, nke tọrọ ya diọkpara na nwa ya nwaanyị bi, wee gbadata wee gbachie the whole family house dịka ọkwa ọnụchago nwaanyị ya bịa ka ọ bata. O anyị enyeghị gị go ahead wee jee nụọ nwaanyị n'azụ anyị, ebe ị mapụrụ anyị ga-amapụkwu gị, something like that. Wee mechichie the door. Nyanwa na onwe ya bụkwanụ nwoke, a son of the soil, son of the family, wee bata. Ọ sị na diọkpara gbachiri door, chinye ada ha nwaanyị kii agaracha Margaret Thatcher, chinye ya kii aga na ama nna nwunye ya kii. Nyanwa na onwe wee jee na kpọọ nwanne nwoke si ya ha kezi ihe na-emezi ka eji emechi door, si ya na o mechiri door n'ọkụ amarụ mgbe mmadụ bata, na ọ bụrụ na ọ chọrọ ka ya jee nata adafa nwaanyị. O jeru adafa nwaanyị kwechiri na ọma nye ki, ọ ga wee baa n'afịa golu ki bata n'ụlọ ọkụka nke emechiri emechi wee nọchakwa ihe niile ọnụ wee gbachie ya. Nyanwa na onwe wee gbachizie with new key, kpọkwa diọkpara wee sị diọkpara, nna agbachikwa m
key na ọ bụ na ị chọọ key nekwa onye ị ga-anata key ya nwa na onwe ya bụ diọkpara wee baba sị kedu ife mere ọ ga-eju ekuka key o tinye na dọọ nke ọ sị na ọ tụpụrụ dị ọnụ. So along the line ka this war, so obviously family ya niile dịzi against him. Nwere ozi na onye na ya na-ekwu okwu, ụmụaka adịghị anatazi village because ọ nọ nwaanyị ahụ edonatakwara ya ụmụaka ịghọtago. So onwezi onye na-ana village, onwere ozi onye na-eyi anybody bụ family members na ọ na-ebiri onwe ya. Ka anọkwa second wife tụrụ ime, ọ dị ime ahụ everything onye ọbụla dịcha happy, akpọkwa ụnọ sịkwa akpọkwa ụnọ nekwa against ndị turn of their back against you. Erukwe ka nwunye gị dị ime ịkpọkwa afa sịfa na nwunye gị adịgokwa ime nekwa nke ọzọ. Onye ọbụla nwere isisi ya na eche na the baby or the pregnancy ga-ebute udo. Nwaanyị jee mụọ nwa, guess what? Nwaanyị nwụọ na nwa ahụ o jere ịmụ. But as God may have it, the child survive. Ewere mgbe ahụ enyi nwaanyị wee sị ya na ọma nni nwaanyị na befa. Asị ya na ọma nni nwaanyị akwefu na family house farm na ọma nni nwaanyị na o ya ejewe n'ikpe ọfịa, na o ya eje n'ikpe ọfịa ebe ịmara ebe ha nwere anị mana ụkwụ a na-aga n'aba nke o ya ejeje na edi lady na for months, 1 month na a na-agba ihe a back and forth. Ebunatala ozu ka enyi ya sifa na so eburukwa ozu na chewe na mortuary. Wee gbagide wee mechezi sizi ya ka o kwete ka edowe enyi ozu nwunye ebe ahụ. Maka na o nichekwala ozu ebe ahụ, emechakwa turn ọ bịakwa fight bakwa ya na the same ani. Asị ya na ha nwere anya ji ebe nje nụọ nwaanyị ka ọ bụrụzie nke ya. Emechazikwa wee nachieta azụ wee fight bakwa this man. Maka na ahụ n'ebe a nke ọ sịfa mba o na ọma mmekwa ha kwechiri si ha na ọma mmeme na ha mere ọba alụfa na ha ama mmezi nke a kịta ọba alụfa na ọma ndị possible. So as time goes on, nwanne ya nwaanyị ada ha nwaanyị ahụ stroke kụọ ya, and according to him before nwunye ya nwụọ akụrụ ya stroke, achụ nwunye ya but ha achụtaghị ya. Stroke akụ the man wee mechie nachie to the sister. Nwanne ya nwaanyị a wee yabazie ya bụ stroke a ka ọ yagidelo wee nwụọ. Ọ yagidela afọ, asị na ọ tara afọ na ahụ ọ ya. Ịma na onwe ndị ya na-aya stroke but at least ha na-adịtụ ka mmadụ. Mana according to him, stroke ahụ meriri ya onye mere ya back to sender. Ọ bịara igbu mgbuo onwe ya, kụọ ya useless. So ka ihe a niile mee ka emechara chọpụta the lady kwukwu na onye anwa bụ ife mee gịnị bụ ihe chụbalụ nwunye ya. Nọ maka anyanwa ka nwunye ya ji wee nwụọ. Nọ maka anyanwa ka nwunye ji wee nwee issues mgbe ọ na-achọ ịmụ nwa. Na onye anwa jeje connive against the whole family against him. Je kokunata kụkọ isi ya bụ nwoke wite ezinụlọ ya ma ndị ikwu nne ya ma ndị be nne ya. Mgbe Joy wee sị ya ịdị sure na ọ bụrụ ya bụrụ first wife because nke ọ bụ na ọ bụrụ osiri ya n'aka nsogbu dị ọsụmụmba na ọ bụrụ ya nọ mpa nke nwaanyị. First wife ahụ mpi ya so nọ n'ogbenye n'ụlọ ahụ ọ na o jikọta na spirit ya na-agwa ya na this man adịghị genuine. Ọ ime nke ite ahụ o bu wee na ote ha aka ime mewe nwunye ya. Otu aka esi wee lose onye nwa 1 month later lose the child. So wee sị ngwa unu maka ihe ata ka esi na ya wee mụrụ ihe.
and mụ na onwe m na-asị unu. But the issue bụ that kịta ụmụ ya ndị ọkpara ya nọzi ebe 20 adị ya nwaanyị nọ 26 years, ndị ọkpara ya na ebe 24. So nke the second wife mụrụ ya kịta ya na ebe, let's just say maka the tender, because o tekicha ya 19 years tupu ọ nụọ second wife. O take ya 19 years tupu ọ nụọ second wife ka o wee nwee ike zụnite ụmụ ya nyanwa na onwe ya, mmanụ ya enwekwanụ peace, mana ike asị. So it's as good to say that na this man emero marriage enjoy. Within 5 years ọ nụrụ first wife otilo, less than 2 years ọ nụrụ second wife otilo. Otu aka nwoke si wee tagide afọ wee tarute afọ. Ọ sị na efu ya mgbe ahụ na onye gị nne na-ema nna nwunye ya nni, onye gị ihe ịma nna nwunye ya ihe. Ọkwefo family ezinụlọ udo adịrọ, ezinụlọ udo adịrọ. And ihe akwụkwọ another means mụ nwe gwa gị sị gị ịbata na ezinụlọ udo adịrọ, pụọ n'ụlọ ahụ. Ihe eche na something light until eme gị ịwa. Kịta anụwa 2 women nwụrụ n'aka this man. Amara m why a father ga-eji wee jiri ọ sacrifice cha nwa ya, sacrifice chakwa nwa ya. Nwanne gị nwaanyị dị so adamant na ihe anụ nwaanyị ọzọ n'ọnyanwa na nyanwa ya anụtala gị nwaanyị. Mgbe i jere iji enu second wife, o nwere onye support gị, everybody turn including his parents. Kịta anụwa nwaanyị nwụọ because of what? Nwanne ya nwaanyị. Because ụwa dị akwefuru ụwa achịkwana na mmadụ adịghị achụ gị na adịghị afụ gị anya ụwa. And ilo nke ime ụlọ na-aka nja, na mara m ka nwanne ya esi enwegide ilo to the point na a ga-eje meweziri gị ihe ọgwụ ma threaten by your life, whether not physically or spiritually. The fact remains that ụmụ ezinụlọ ụmụ nwanne na-afụrụ onwe fa n'anya. Agị ọ bụ nwaanyị ma nwoke na-achọ ịbata n'ụdị ezinụlọ a, tọkwa anya naanị. Because a lot of them nwere ike onye ọbụla ya atụsa nwanne ya ilo ya adịnwu diabolic. So kịta anụwa ọ nọ without a wife. Ụmụ ya niile nke dị ọkpara na ọka na-amụ ọrụ. Nke ada nke onye ọsịzị na nke ada na-eme ọ dị ka akwa na ha gụcha primary school ego university adịrọ, so ha gụcha secondary school ego university adịrọ, so ejeze mụba ọrụ, which is a good thing. Adị ya nwaanyị dị ebe 24 years now, abi 25, wee sị na ọnwa obere oge anyị bịa nwụọ mmanya. So ụmụ ịtọ ka o ji now, and as a single father ọ ka nwanne nwaanyị anwụ ka every other members of the family bịara sịbazi ịmago chọbazi iri ya. Because normally it is safe to say that ihe a bụ na o ji ọgwụ jidecha onye ọbụla nọ na the family. Kedu nke bụ na not even 2 persons gonna stand in the gap for you onwe ebe a na-akpa nkata dị anya about you, ọ sị ha mba nwanne m nwoke ama mme nke a ma nwanne m nwoke adịghị eme otu a. Every single person na that ezinụlọ will issue with na ọ na-achị nụ second wife na nwanne nwaanyị achụtara ọlụ ya nwaanyị. So o nwere ka ọ dị, amara mgbe nna chetara azụ ka mmepe phone line ka anyị tinye ọnụ n'okwu a, because n'okwu a ọ gbara ezigbote mkpe. Ya tago ọ gbara ezigbo mkpe. So aka na ebe ọ bụ na nna chetara azụ ka anyị mepee phone line ka akpa ya bụ nkata dịka otu o si wee dị. Tọrọ ịnụ na Volt 104.3 FM. Tiriko Komakwaki, Daloso for joining me. Onye Joko Cecilia, hello my dear. And teaching us a good evening. Thank God it's Friday. Thank God. What is all these troubles in families? My sister, ijukwam kita amakwam ofia maru. Ofia maru wata no. Ofia maru.
ọtụtụ gbadoro nna na-chetala azụ ka eme ke sense out of the nonsense nwe bụ na-ekwuzi okwu isi brain ma na-akpọpe because sometimes ọ na-awụ bịakwa na alụ Odenigbo, I'm sorry but brain m onwe ihe ọ na-aghọtacha sometimes onwe ihe ọ na-aghọtacha. So I need this, a lot of us dịkwa ka m, especially because n'ụtụtụ agagide anyị wee nọrọzie na mgbede ịmago ka ụbọchị na-agbadata ka our body na-anachie back to its imago in shell. So anyị na-ekwuzi okwu, anyị na-contribute, ọ na-adaba na-aghọta ya, anyị na-make sense out of the nonsense because family issue are a problem now, a very big problem, very very big problem. Family issues ọ dị m ka ọ dị everywhere, ọ dị m ka ọ dị rampant now. Ọtụtụ gbadoro nna na-chetala azụ ka anyị tinye ọnụ n'okwu memepe phone line unu my YouTube and Facebook channel. Na-asị unu daalụ aga na ebe ọbụla nna na-cheta azụ, cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba tichi n'azụ, ndewo. Papa Emeka ka ife na-emezi afịa gị n'azụ. Ha, ewere m afịa m bugara ndị Volt FM na ije afịa kemgbe ahụ ahịa m a na-azụ. Ị ga-amazinụ. Sonyelu n'ije afịa every Saturday by 9 o'clock a.m. ka akwụnye gị n'ọkụ gbado gị touch ka ị soro n'ife a na-eme. Volt 104.3 FM. My baby take am easy, if ụwa bụ nwayọ nwayọ, ije ụwa bụ nwayọ nwayọ, nwayọ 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 ụmụ Chukwu ji aga slow and steady go aga. Make it doesn't go chop. You know, from family. Why you want chinko to shine out Ekeriamo, oh you want I told the pots. Why you? My brother think I'm easy. If you want, why you? If you want, why you? Nwayọ ihe nwayọ ụmụ Chukwu ji aga slow and steady.
echi dị ime ezinụlọ ihe me I no like wahala.
Hey. Yes, and I checked out my Azuna Volt 104.3 FM, and I will tell you, yes, see Haporo no slow dog for rap Igbo songs. You're gonna try 1 hour wiki and no, oh boy, rhythmic. Let me put it that way. On a make you and I rhyme more from with the rhythm of the song. Here to go, Siki were ya wayo. Ọ bụ na ị chere iwele otoro moreover na ndị nne enwe iwele otoro. Honestly, our Igbo brothers na try try, but ị chọọ try ka fa si try ara ga-agba gị. So ị hapụrụ fanya just na-ege ege, hapụ ya ka fa na-akpọ ka anyị na-ege. Alright, so egwu nke a bụ nwayọ by Slow Diggy. Slow dog, slow dog. You want to go? So nke ga before then bụ nwayọ by Flavor. Of course, ihe niile bụ nwayọ n'ụwa, nwere nke a na-agba ọsọ ịgbanarị ya chi gị n'ọsọ. You want to go? So dịka esi wee na-ekwu tupu nga that musical break / business break. Yes, a na-akọrọ unu maka nwoke bụ na agbara ya mgba left, right and center. Agbara ya mgba left, right and center. O nwere ebe o tinyere isi. Afight ya mgbe ọ nụrụ nwaanyị. Afight ya mgbe nwunye ya dị ime. Afight ya mgbe ọ nụrụ second wife. Afight kwa ya mgbe second wife ya. Afight kwa ya mgbe ọ chọrọ ịnụ nwaanyị. Ọ chọrọ ịnị nwunye ya. Aka fight kwa ya mgbe nwoke mmadụ nọpụrụ onwe ya. You know that go? So you have that this case but not the case of Guinea. Enweghị unison na ezinụlọ ị na-enwero conformity. Uda adịrọ adị akpakọ adị awa ịkọ n'ofu akpa. Ofu onye chọrọ nke ofu onye chọrọ nke ọzọ. Nwoke sizie gị na ihe aka ọchị ese mba nọ nke gị ga-aga. Do you know what the best? The best thing for that person. Ụfọdụ n'ime anyị na-achọ itekiri ndị mmadụ decisions ha nwa ga-elive with gị nwa chọrọ iteki the decision. So at this point ọ sị m biko na ọ chọrọ ka wepụta ya nọ n'Odenigbo ka anyị were ya na ọ chọrọ nnọọ ka anyị were ya wee mụta ife ndị nke bụ na ha na-ege ntị ezinụlọ mụnwa na-agwasịkwa gị ọ sị m were ya he. So mụnwa ya point out a lot of places then nwekwara ihe ọzọ ịchọ itinyekwa ịkpọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 07060485853 ma kpọọ na 09155708347. ya na-ekwu maka ya ajụjụ na-ajụ bụ ezinụlọ a kịta anụ like this lady now. This man ụmụ nwaanyị na-abụ nwụrụ n'aka ya.
ọ sịkwa na ọchị ịnụ nwaanyị nke ịtọ, asị ma ya nụọ nwaanyị nke ịtọ. Ọ dị very important ya nụọ nwaanyị nke ịtọ because o need ya, ịghọtago. But ụjọ na-atụ mbụ ihe na-agba ya mgbe ọ bụ sọ nwanne ya nwaanyị obigo. Hello. Hello, good afternoon. Ka ime? I'm Alex. Alex, ka ibisi akpọ m? Esi m oge aga akpọ na Patrick. No, Alex. Ihe nwere nkụ bụ ọ bụ na nke nwoke na a na-eme ha. Alright, Alex, jisike kpọghachi m azụ. Jisike kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Good evening. Ndị maka ekwan. Omife nke bụ eziokwu ka ime. Enwetakwara m ozi gị mana nwee ndidi. Alright. O nwere ihe ibe anyị na-akpọ akpọlive. Itin iman ga-eche godi access godi onwe ma so get in ọ dị ihe. That thing means nwoke ọ dị na nwaanyị ọ dị na nwoke. Ọ nọ ndị nwe so get in. Nwoke anụgodo nwaanyị nke ịtọ ka ga-anwụ. Ada nwaanyị ahụ n'ogodo jikaki akpọ egodi nwaanyị. Nwaanyị aka ya nwụnarị ya n'aka. A na-akọwata gị nọ ihe emere eme banye ndị mmadụ ada ndị ahụ anwụchago. Na the first story ọ na-akọwata no the first wife nwụrụ no papa nke nwaanyị. Okay. Then this second one na kita na na ifu na from ihe ọ na-akọwata gị na aka nwanne ya dịtụrụ na second date nwanne nwaanyị. So now mana other things aka nwanne nwaanyị involved in. Mana ihe to make matter bụ na this thing a na-akpọ ifu a na-adị in some women what in men but all though na agbụrụ ha. So ị ga-afụ a lady ọnọdụ ọfụ within 2-3 years the man na-afụ ọ dịbụ n'ọdị ọzọ same thing ga-eme. O nwere ndị na-abụ ha nụ ha ka na-amụ nwa one of the issue then either na the man rapụ or na the lady rapụ. Mana ọ bụrụ the man rapụ the lady jegoro n'ọrịgoro dị ọzọ the same thing ga-eme ọtụ eje gwopie dotago anyị pụrụ ebe ọ mere nne. So ihe chọrọ ịkọwata ma na ọ ya eje onye omenala ma omenala and first okay a na-egwupụ igwu. That is another thing I have to sound that one. Then coming to the family issue idea you have said it all. But go na another thing when ndị na-like create problem ebe problem na-adịrọ more especially kind of parent anyị dị nowhere. When things are a platter of gold for them ị ga-aga value ya ifu ma most of the time snow onwe ya nke a ga like ya mgbe ị na-eme nwa nke a gị ga like ya ndị ọzọ na ngụga watara are you bringing peace? The same thing to papa. Ọ bụ na ọjọọ kpala anaghị enweta ego ọ bụrụ nke osite na-enweta ego otu obi omeka agụ omeka nna ya onye nke ọzọ bụ evulu evu. All these things when you are doing this as a father or this as a mother you think that that will family problem in a create it's even in that foundation ihe na develop. Then what that's a condition the mindset of their certain children against the other set of children. Or they got blood one more hand. All these things, your mother they try to create so so here where people wanna here mother they know go man here they have all people working on no one have so family. So I know my one. But my prayer is that people okay in no one have such family. Make sure that the woman in and woman love so that people can conquer that their useless family issue. Then even why he make sure now okay in and love who never come up with a different party. They go to conquer that their wickedness. So that's the advice someone.
Daalụ. Daalụ sọ. Daalụ. Alright, ọ na-ekwu maka ịdị sure that na gị na nwunye gị nọ n'ofu, nwere ofu obi, because why nwoke eju esi nwunye ya na-apụ na apụ yet ntị plastik ọ pụọ. Sometimes ọ na-agwa anyị ife like this, anyị na-achọ ijeje ka anyị je fụrụ tupu anyị eme ya, but that's not ideal. Mmadụ si gị ọ dị ka okenye na-agwa nwatakịrị okwu, ị na-asị ya na ihe anụ a na m afụ gị ya, eje n'ebe ahụ eme n'ihe ị chọrọ eme, ọma wọk still ideme ya, the end of the day isiba ha dino. At least ọ kara ịbụ ọ bụ na ịmago, because according to nyanwa the father-in-law mecha kwete na onye anwa bụ ife gburu nwa ya nwaanyị. So again, onwe gị je relax ya, wụso onwe gị dị vulnerable, lose guard ya, set down your guard, wee je rie iri ṅụọ esu nye gị akwa onye gị rinye n'ime ofu afọ ime nwanne. Nwoke ahụ enwere 1 month self later, ha ọ try kwalụ a strong baby. It's a pity. But ịmago dịka anyị si na-ekwu, ihe a bụ ihe anyị ga-esi na ya wee mụta ihe. Nwatakịrị nwoke atachaghị afọ niile ọta, o mere enjoy marriage, the first one no 5 years, the second one no 1 year, then for 19 years ọ nụrọzi nwaanyị. Kịta ụmụ ya etonitetugo, and now na-ekwuzi okwu, ọ sị na ọfụbe nwaanyị, but ọ na-think of getting married. Asị m ya ma ọsịsọ because ọ nọzi n'ebe 50 something years, early 50s ya. Time adịrọzi, ọ na-achọzi nwaanyị, ihe ọ ga-achọ companionship. Mana ajụjụ m taa bụ kedu ife a ga-eme anya ụlọ, a ga-eme ife nke a gịnị, kedu mgbe ọ ga-ebi. Nwanne gị nwoke achọrọ ihe a from you or by force to the point na ị ga-ejeri ya ije. O nwekwa ka ọ dị nọpụta na-ajụ na omenala adịzikwa, maka ọ bụrụ mgbe anabanị ya unu na-atụ egwu anị, ihe dịka nwanne gị nwaanyị ama ndị mewe ihe ọ na-eme, o megide ọma succeed, onye emegide ọma mmetị aka. 07060485853 ma kpọọ na 09155708347 ka anyị malụ ka ọ si adị na saịdị gị, ka anyị malụ ihe ichere n'okwu a nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Kedu ka anyị esi wee kwa ya bụ nwaanyị ukwu walụ. Ọ dị very very important, because ọkwa maka repeat ka ọ hapụ imekwa echi, ka ọ hapụ imekwa ụbọchị ọzọ, ka ọ hapụ ịbụ na ekwuru ya ekwu. Ị na-ege m ntị, ịma na di ahụ ị na-achọ ịnụ echi niile bụ Saturday or next week Saturday na-efe enyero na ezinụlọ ya na ọkwa kitikiti katakata. Mana ịfụnanya inwe, there are some things ị ga-enenegodu. Love ahụ ị nwere ebe nke nwoke, isigodi ya nna cheregodu first. Because mgbe anyị achụ gị ihe ga-achụ gị, before ịmata ihe na-achụ gị sef, iluzugo a lot. So kedu ife ị nwere ike itinye n'ihe ekwu n'ụbọchị nke taa? Okwu ka advice ka ị chọrọ inye, nke ọ na ị chọrọ ime, kpọọ na 07060485853 ma kpọọ na 09155708347. And of course, ncheta na anyị nọ na Facebook Vote 104.3 FM. Ọ bụ na like our page ma follow ya, sike ka follow our page. Ọ dị very important. Ya tago maka mgbe oye set ka ya pesi na hapụ gị na ụgbọ ya ala gị, ụgbọ ya kwa ka gị na-ekwu ya ka na-ekwu ya kịta. So jisike ka ịkpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Ka m na-echekwa ọla unu, ka m na-ejekwa ije kpọchala egwu, maka na ụbọchị na-emezikwa rapụ time adịrọ. Mana meanwhile, set go Fino featuring P Square.
And then in the body maga, we activate the money with the power, we know the funny. We hating on me. Oh nana, oh nana. We activate the money with the ball, we know the funny. When that ain't on me, no ooh, ooh, ooh. Oh, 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 oh. Hey, really not there. What about that? We got that. Hey, anyway, you go mad. Oh nana, we activate the money. We know the funny. It's not me. Oh nana. Bam, bam, bam. Dun, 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 dun. Bam, bam, bam. Dun, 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 dun. Maka no sense to go. Da, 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 da. Maka no sense to go. Maka no sense to go. Da, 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 da. Ooh, ooh, ooh.
Hi, Don Frank Ugeze. How you doing? Kpọrọ ya isi n'ala, ọbata ọbara, ọbata odenigbo, kpọrọ ya isi n'ala. I'm not yet talking about Zuna Vote 104.3 FM. Yes, I know, the grateful. I be grateful people. I know I'm every day. I know your chukufa America. I have people non de buna. I decatalo no grateful. I had the quasi. Yotago here joge megi. The worst thing game megi bo. I the hot thankful. I the hot grateful. And we hope be a kene. Oh yeah, but the worst thing game madu. So the very very important. And Chineke ga na-eme ka salary na arigokwanụ. Anya ma nchọ nke anyị achọ, ọ ma nkọkwa na anyị n'aka. Egwu a bụ Grateful from Fino, and of course egwu a bụ nnọọ ife na-eme iki waves maka na inene the lyrics of that song, I bet you. Ọ bụ na inene egebe release of that song, otilo you are finished. In fact, it is finished for you. Yatago. So the second ife ọ bụ na ị na-eme, ọ dị very important that na ịdị grateful, kwụba aka gị ọtọ, ihe ọbụla onye chọọ gị okwu, so long as n'aka gị dị ọcha, ha ma nchọta gị. Mana ya ndị mmadụ anya nwụkwa n'anya n'akụkụ, anya ma luzukwe na our families and friends before anya asa anyị. Ọ ya mere nju eburu topic dị otu a wee bịa n'ifugo na nke abụrụ na nwoke na-eti nwaanyị ihe ma ọ na nwaanyị na-agba n'ilo ma nke na nke ọzọ. Nọ ndị ezinụlọ ndị kwesịrị ịbụ n'ofe anwa bụ onwe ka o sue daba n'ilo, gị agbafọ ebe ị ga-agbabata. Ụdị mmadụ a na o mebe ka ebe ọ ya agbadata ka onye ọ ya agbakwulu. Kedu onye ọ ya agbakwulu? Even first wife ya ahụ sef, second wife ya ahụ sef, mgbe ọ nwụ n'ọha nwa bụ ife kasiri obi. Ndị be second wife ya bie kasiri obi, not even his own family, family second wife ya bụ ife kasiri obi. What is so unfair? Na so si ihe anyị mepere obi anyị si ka anyị okay at this point na nen I don't wake up na these women bụ good women, one of those good women ọ kara ebe ọ bụ na ha dị ndụ. Anyị nụ akụkọ fata, anyị na-enwe hope that na good people exist, na marriage can last. Nke a bụrụkwa na nwoke amaghị anụ nwaanyị, nke a bụrụkwa na nwaanyị anọ nwụrụ n'ụlọ. Nke a bụ ezinụlọ, and ha nwee ike ibuche ezigbo nwaanyị, who knows? But may their soul rest in peace. Ọ is a pity. Ọ ife jọrọ njọ ka ọ bụ na ndị na-achụ gị bụ ndị kwesịrị ichebe gị, ndị kwesịrị protect gị, ndị kwesịrị ịnọ gị n'akụkụ kwudosie elu gị ike. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Tata achọkwara m ichetakwa ndị na-akpọbu mbifo Obinna na ncha Mama G, Honorable Kings, Emma, a lot of you,
ọma mmesoma a lot of you ndị na-akpọ m adị m anụzi onu fama mommy radio si n'ife niile na dị mma nọ afịa ịmago m biznes a sị nọ ife anyị na-achọ ka anyị dị bizi maka afịa na-azụ otu anụnwa anyị ya na-ege mana ya ma mkpọnwụ mana adị m sure na arụ dị unu ezi dị unu ebe ọbụla unu nọ onye jekwesị serious what is all these troubles in families amakwa m Don Frank Ugoeze na YouTube si good evening na Tichinazụ daalụ so ọ bụ na ị na-enweta m ọ bụ na ị yakpọ m na phone ekpọ m tupu m pịachie for today but ihe m nwere ike ikwu abụrụ any other thing na-abụrụ na ebe na ịbụ nwaanyị nwee ezigbo omume ọ bụ na ịbụ nwoke nwee ezigbo ezinụlọ ọ na-abụ mmadụ jee ije chọọ ọrụ o nwere ụdị company ihe ejije chọọ the first na echeki bụ ịdịkwa married yes ịdị married ọ bụ na ịdị married abịa low key bịa investigate ezinụlọ gị especially ọ bụ na ị na-achọ ụmụ managerial positions a na company abịa cheki ezinụlọ gị ya dị ama ha dị ready self rent ụlọ just rent ya for 1 month just to understudy you maka gị na ezinụlọ gị si ebi and all that yes all the possible it's a possibility abịa cheki maka ezinụlọ gị maka si ebi mmadụ ka o si ada na side unu before mmadụ ya probation ga-aga say that we cannot retain you due to reconstructuring and renovation and ihe amaro that you cannot be taken eyatago so ọ dị very important that na ichekwa nwuru ezinụlọ gị ọ bụ na okwu na-ese n'ezinụlọ unu chekwanata ezinụlọ gị amara m ka nchọ isi wee mie but just do it enwe peaceful families yes enwe siblings yes oye ekwu omume find a way chọọ weakness ụmụ nwanne gị mara ife ị ga-eji wee latafa ma ife ị ga-eme ka obi dịfa mma so that nwaanyị na-abata na ezinụlọ ahụ ama nta ahụfụ nwaanyị na-abata na ezinụlọ ahụ ga-afụ na ndị a nwee strong foundation and you can't do them anyhow. Ọ dị oke mkpa ọ dị very very important. Hello. Good evening. Ka ime? Nnọọ Ifeanyị Chukwu nnọọ ọfịa ga-alụ inweta m. Okay, daalụ. Ya nwatakịrị nwoke a bịara isiokwu ọhụụ adịmapụtakwu ya as something terrible because then you see mother put ya as something terrible bụ na ihe mmadụ na n'ilu ụlọ dị ka agwọ abalị na o nwere onye ma ebe isi ya dị ọ dị ka ị na-achọ agwọ n'abalị ọka ịghọtara ịmaghị ga na-atụ ụjọ because ịmaghị ebe o dosiri kwụsịrị ịma na family that is na ahịa ezinụlọ dị ka agwọ abalị nwere nwere ike ịdị na-egbu gị ọkịọta isi na onye ọbụ ya outside na-egbu gị but ịma mma na ọ bụ nwanne nwoke na-egbu ụta nọ na ahụ na-akacha m atụ ụmụ nwanne m egwuta na outsider ka ọta ama m na ndị outsider ga na-atụ m ụjọ because ama ka esi wee kwado mana nwanne m nwoke bụ mụ na ya nọ jie ma ọ na-agba m niile n'ebe m na-edozi na bed ọka ọtara ma everything banyere ọ ga-adịrị iweta m ọsịsọ na ka ọ chụwa ya ọ bụ ọ ga-adịrị iweta m ọsịsọ so ya ka anyị wee kee nkwụcha ọka ọtara kee nkwụcha because asị na nkwụcha abụrụ ụjọ ọkwasị na m na-atịta m were ha ata eme beta nke nwoke ji bụrụ nwoke ị ga-eke nkwụcha because ịma m ihe chọrọ ime mmadụ ịma m ebe ọ ga-esi ebe ihe ọ na-ekwu atụpa ahụtakwu ya ebi na ọ gara oche na ọbụ otu obi ya dị ka obi ndị ọzọ dị ọ mara na obi dị azụ onye ọbụla bụ nwoke kwesịrị ike nkwụcha kwesịrị iwere onwe otu ụmụ nwanne gị na ọdụtụrụ onye ọbụla just like that chili ndatị na ọbụ otu obi dị ka obi ha dị ọkịọta owu ya eji na ogboro na otu esibiri ezigbo mmadụ na ndị ọzọ bụ mmadụ otu ahụ ọkịọta ịhụ nkwụcha bụ ebe gị
Oh, yeah, can. Daalụ so. Alright, normally on a normal basis, nwoke kwesịgodere ike nkwụcha. Ịghọta nwoke kwesịgodere ịdị aware of his environment, ọ bụrụ ịpụta ịtọgbọọlụ ndị mmadụ onwe gị. Yes, but ihe a bụ ụmụ nwanne gị, like mụ ana m atọgbọkwala ụmụ nwanne m onwe m, ma nwanne m na-atọgbọkwulu m onwe. Ịghọtago? Yes, enwe ebe ị ga-anọ, ọ bụrụ mgbe niile ka mmadụ na, onwe mgbe ị ga-anọkọta ya relax ya. Ọ bụrụ mgbe niile ịdịcha stiff. Onwe ebe ọ ya abụ orukwanụ obi at least obi eruo gị anyị. Ọ bụrụ sị na ị ga-elus guard, mana obi eru onwe ndị ọya wee nọrọ around them, obi eru and ụmụ nwanne gị onye ka nji wee bụrụ blood. Iche na Chukwu amaghọ ihe wee mee enwe ife bụ blood, nwee ife bụ friends. Ọ bụ na o feel na ọ bụ na ọ dị easy like that, ọ kala ime onye ọbụla one way or the other ịdị related to everybody nọ n'ụwa. But ihe o ji eme family bụ ọsọ chụba gị ka o nwee ebe ị ya agbaje. Ọsọ chụọ gị ma ikwu nnie ma be nnie, ọsọ chụba o nwere ebe nwoke a ya agbaje. The essence of family bụ ọsọ chụba gị. Ịchọba onye enyemaka. Ọ bụ na mmiri ma batawa n'ime be gị, the next person ị ga-akpọ bụ, hey nwanne m nwoke, mmiri na-agbabatakwara ma m zinc m dapụkwa, o esi gị ngwa gị kpọrọ ụmụ gị bịa. Onye ilo ekwesịghị imere gị ihe ndị a. Onye ilo ọzọ na-eme elu gị bụ out of the benevolence of your heart. Ana m ekwu ya mgbe niile na-asị ọkwa ifuru ụmụ nwanne. Kwesịrị inwe expectation. Ekwesịrị inwe ka ihe na-akpịa entitlement. Yes. Ekwesịrị inwe entitlement. I kwesịghị ịchọ ihe nwanne gị obi amapụgo. Ị ga-adị polite, ị ga-adị nice. Normally gịnị adịghị agbakọ mbọ, bụrụ gịnị isoghị akpaka ego. Mana asụ nwanne gị nna broda alfa na owu na-asa m ochogoduru m one or two. Ịghọtago? Nyanwa asịkwa gị nna nwoke ma ihe a ka ị ga-emegide wee bụrụ mmadụ. Na wa for you. Send the account gị onwekwa ife nwe mana ife ọbụla na ifu iwelu. Ọsụkwa gị nwanne m nọ nsogbu adịrọ ka ezikwa anwụfọlụ nga alafọ kongo anwụfọlụ ma alafọ nothing. Now sometimes a lot is going on. Hello. Good evening, Kelkwan. No. Cecilia. Thank God. Thank God it's Friday, Cecilia. No. So wicked that now. Imagine one me, I don't know whether it's a problem, I feel so free with my siblings. Simple. When I say I feel, I don't know why the world has gone so wicked that now one name not so trouble like you said. You know, but with the man told you like you're coming with full chest because name America have the hope that you have. So actually, by getting no building one by getting to this sense now. You might again one nigga. God will help us because this one I don't understand. Then another advice in your partner, in as much as the man, like the last caller said, now you tell me, I get one to the more snake. You got I can not be mother in my mouth for not there. You have to go. So we pray that one in our joking no deep. Emma, I want to get in what FM na Facebook I say you where they call your mother-in-law witch. If na witch, if I don't chop your husband before you come marry. A lot of people are already before Hannah in a community. If I a family, one name is so yota. Is seen on what home there. Me, I would prefer na chop wine with the you one so matter over here we don't see no game. Sort of with the problem. Mana mo igano because it's short, they don't do too much. They do the first wife for the papa. Can everyone get Sibido? Okay, no, papa, Munya is Sibuya. So, can they in our told you one egg in our children like it in? So, my dear, I think the best way are people. But when you need Chineke, Opero men and Akine, men, who don't see Kenya, you understand?
understand me? Because this is spiritual forces. You know, it's terrible. When I get the story, I was like, what is this? When you came to make up the man got sick and even a guy who my third wife. Only an abateba hand to be the first wife and the second. Only one abateba and all got children in Agha. So I think the way out is less anchor of God. Every marriage, every family. And pray that this thing that devil is doing, because every super to be make sure now we are at war. Before now, zero and I zero, and I don't want to have the worst. My God, I gave my big is in the so before you know, the Guru Chineke, Obromena Kineme, if they see Kenya, make sure you have a spiritual backing that God will help you. Other easy, you must say if God will deliver us from all these troubles that is coming every left, right, and center. They will never see us. Amen. Oh. That is my prayer for us this weekend. God will guide us. Niru. God will deliver us. Daalụ so. Oh, daalụ. Because ọ na-ekwu ihe ọ dịka ma abụọ na alien. O nwere onye ọzọ mere agree with me that na siblings kwesịrị ịbụ ndị ahụ ọ ga-abụ nwoke osu ede nna ka njist godi gị makwa ka mana sibling gị nwanne ka ụjọ ya na-atọ gị n'ọnya nwere ike ibu afa gị in fact na o nwere ike use your weakness against you. Zubakwa na ụmụ ụnụ ọ dịkwa very important. Hello, good evening, ka ime ka afa gị na okay ka afa gị no Chinedu gaa n'iru ị nwere just 2 minutes. Ada ha nwaanyị nwanụ.
agwa m na nwanne nwaanyị ahụ onye mere 5,000 naira for preventing her Ajoka wee fall ọdị ọsaya n'ọka dị ntakarị ihe dị n'ebe ọba ya ụgwọ karịrị Oh, yeah. Is well. Dalo so chinedu dalo kun we na afun. Sometimes I actually destroy life. I had them all lives. Obro son ko foye ki maybe. Enwe ndi na depend on that person. So, onye abu somebody ma this story. Ima na asi na abia na your whole family, a na-enwe Judas. But unfortunately, abia na this family, enwe Peter. Ndị ọzọ bụrụzie gịnị? Judas bịa gbara okirikiri. Peter normally kwesị akpọ gị 3 times, he deny ya ndị bụ unu. Mana onye nke akpọrọ ya many times still o deny ha. Onye mere oye eju ya pụtakọ bịa with ihe a niile na-eme enye ya complimentary card, enye ya way, kụzieli ya way, o wee jevurukwa the same thing ndị na-akpị ya eze na-akpị ya alụ. Na-atị ya ka atabiri ya ọkwụ o ji eje ije. O gosi gị ka obi ya dị. Mmadụ dịkwanụ nice to you. Mmadụ dị kind to you. Return it. Ọ dịrọ too difficult. Return n'ọnụ na ya. Ka ihe mmadụ mekwara na mmadụ n'ụwa. Bikonu, bido n'oge gwaba ụmụ unu. Zụbanụ kwafa. Gwa na ha na onwekwana ihe ha ga-emenwu without their siblings. Gwafa that even if na the whole village dey against you, people no wan turn kwana against each other. Maka ha nwa na onwefa can form a village. Ọ na ha nụrụ nwaanyị eto, ọ na ha mụrụ na that particular family na enwelu ụmụaka ịnọ, ha bịa mụba nwaanyị mụba ụmụaka. Ha family obu ebe ibu. So kedu ihe ha na-achọ n'ilo ha ma nwetenwu n'ime ụlọ? Ọ dị very bad, ọ dị appalling. Ọ na-ewute, ụdị ihe a na-ewute, but thank God for life. Another thing we ji ekpere so be ma na ihe dị spiritual. In fact, ihe dị iche ka ihe dị ka ịmalgodo na the spiritual, iwe ekpere. You don't necessarily need to kabash. Just protect yourself, protect ihe bụ nke gị. Protect open doors Chukwu chọrọ inye gị. Ndị mmadụ Chukwu chọrọ ịgọzi gị. Onye ọbụla chi na ga ego ka spirit gị si ga-enyekwe n'onye a. Deny onye ọbụla deny ele ego at some point abụrụ ife ọjọọ. Ọ sị gị nye ego esi enwe ka esi eme ya. Inwe ike isi onye ahụ oke na onye a ji gị ụgwọ ya narị anya. Ọ bụrụ afọ onye nke akpa afọ gị ka akpọ, so nwere ihe ga-emu nna abụ. Ọ dị very bad na ihe a bụ nwanne na-eme nwanne ya ụdị ihe. Ọ dịkwa ajọ. Ya bụkwa pure wickedness. And a lot of you na-ege m ntị na-emekwa the same thing. A lot of you bụkwa ndị a ekwuchekwa okwu a ụmụfụkwa ezinụlọ ife adị ọfụma ịdaka n'ime ya. Yes, o nwere some ụmụ nwaanyị ahụ ha batakwa na that kind of family redemption adị, mana o nwere ndị na-akpa ebụrụ mmadụ niile bụ di grace ahụ. Ọbụrụ mmadụ niile bụ di grace ahụ. So ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta si unu daalụ nso nọnyelụ m bikonu. So long as no ụmụ gị ka nọ with you, it doesn't matter their age. And also, you notice na how you behave we go funny towards each other. Call them to order. Akwụgo m enwere onye soja na-discipline ụmụaka. Emesịa bụrụ next week mbịa ka m chọọ handle onye ahụ. Ha na-eme nwunye m nwa ba ntị Chinaza nke m bụ ikwu okwu na-adụ because o nwere a lot of adults na-egekwa mmadụ ntị na anụ. Yes, o nwere a lot of adults bụ that ha amaghị implement punishment on kids. In fact, give go up on ụmụ gị ma dị what to do. So biko ụmụaka dị very important. Ọ dị very bad na nwoke tochichalụ nnọọ ka ọ mụọ nwaanyị, ọ bụrụ nsogbu ya na-esogharị ya. No moment of peace. Nke small peace nwaanyị isi ihe asị ka inweta something from nowhere eburu onwe ya wee bịa. So biko jisi na ike ka echi na bụrụ ọsọzọ m ga-anọ n'ije afịa na Volt 104.3 FM.
Afọ Mbantu Chinazo, Onyejekwe Cecilia. Maybe we stop giving cash. We might be making transfers instead. My sister, oh, maybe. My darling, do enjoy your weekend. You too. Bye. Cordin, Kemesiano. Deo. Hallelujah, Chiba. Jehovah Nami Mela. Jen Kenechuk Nekan or Dirizi.